Usoro esi echi nze n'ala Igbo, ọ naghị abụ onye nze gụọrọ agụụ o binie jee chie nze. E nwere usoro eji echi nze n'ala Igbo. Gee ntị. Onye ahụ agaghị abụ onye nze n'ihi na o ji ego, kama ọ ga-abụ onye nze n'ihi na ọ bụ onye ikpe. Ọ ga-abụkwa onye na-achịkọta achịkọta, ọ gaghị abụ onye na-ekposa ekposa. Ọ ga-abụ onye eziokwu na-apụ n'ọnụ oge niile. Ihe gbara ọkpụrụkpụ eji echi mmadụ nze bụ na ị ga-ebu ụzọ bịa n'etiti ndị chigoro nze. Ha ga-enyocha gị, mara ụdị mmadụ ị bụ, mara otu i si wee nyedebere obodo gị aka. Ọ bụrụ na emechaa nke a wee hụ na ị tozuru etozu n'ezie ichi echichi nze, ha ga-enyezi gị ikikere ịga n'ihu ma nyekwa gị ọtụtụ ihe oyiyi ndị gụnyere ọdụ ndị nze nke ga na-edu gị n'ije gị niile, akpa nze, okpu na ihe ndị ọzọ. Ha ga-agwakwazi gị na ị gaghị ezukwa ohi, ị gaghị asịkwa asị, ị gaghị edinekwa nwunye mmadụ, ị gaghị edinekwa nwanne gị, naanị nwunye gị ka ị ga na-edina. Ọzọ dịkwa ka ibe ya bụ na ị gaghị eri nri n'ahịa. Ọ bụrụ na ị kwetachazie n'ihe ndị a niile, mgbe ahụzi ka a ga-agọzi gị ma nabatakwazie gị. Mana ọ bụrụ na i lee ihe ndị a niile ngosipụta, ị marazie na ọ ka dị otu ahụ ka ọ na ọ dịghịzi etu ahụ ugbu a. Mana ncha gbọọ ncha agbọghị, a ga na-asa ahụ, ọkwa ya ọ ihe anyị kwenyere n'ime ya. Omenala Igbo ga-adị, omenala Igbo agaghị anwụ. Gbaa mbọ na-echeta n'ebe ọbụla ị fụtara onwe gị ka ị na-asụ Igbo, maka na asụsụ Igbo ga-adị. Ya gaziere gị.